Okija benna wazika anyị na-anụ ụwa nka anamba aka mba dị iche iche obodo dị iche iche nwere dị iche iche nwoke na nwaanyị ka anyị na-ekwu okwu n'isi ụnụ ị na-eme biznes ọ da agazi asịtara m eski ise wee mmiri saa ya na mmiri ka anyị nọ tata wee were ọkọ ọcha wee were ọjị wee were mmanya ruo ezumezu wee bịa sịgasịsasịa mmadụ niile na-arụ ka ụnụ nwere onwe ụnụ ma ndị ya adịghị enweta dị na mmadụ ịmụ nwa na-esiri ike anyị na mmiri tata ka anyị sasịa onye ọbụla ka ụnụ nwere onwe ụnụ ọnụ m eski ise wee mmiri saa ya anyị na mmiri n'ụbọchị tata n'isi ụnụ ihe ọ bụla asabata dị na nwunye ka anyị na-ekwu okwu ụlọ asa atụ ojii anyị nọ nwa ọfụọ ka abịara taa wee na-atụrụ mba ụwa aja ma nwoke ma nwaanyị ibe ha adịghị adịrị na mma anyị na-ewugharị ihe unu na happy new month my people. O mere ka a na-akpọ Urasi maka ewere mmiri asa ga-alụ ka ịnwetabe ihe chidimma n'ime ndụ gị ị na-enwe nsogbu na biznes ọ na-abịa n'ala ụlọ ifo nwoke ị na-enwe mmekọ wit nwoke na nwaanyị bịa asa ga na mmiri a o mmiri ka eji agwọ ọrịa dị iche iche maka unu nwere onwe unu ya ka na-agba mmiri agbata di na nwunye dị n'Okija Anambra steeti ya chief priest na-ekwu okwu a chief priest na Okija na-ekwu okwu a ọ na-eme ekpere atataba ọhụ agha ọfụọ bụ n'ime ntu ya dịrị anyị mma ise ise obibi mmadụ na-enye unu nsogbu taka anyị na-ekupesịrị ụnụ ya unu nwere ebe onwe unu ise ọ bụ ihe maka unu ga na-afụ ya na-arụ ọrụ dị n'ebe dị iche iche anyị ga na-afụ unu ga na-afụ ihe ọma ise unu kwuo na ihe ọma kwuo ya unu kwuo n'azụ na-afụ ihe ọma unu kwuo aka n'ihu na-afụ unu kwuo aka bụ na-afụ ihe ọma ise ebe ọbụla bụ ebe ndị arụ ya adịghị ma ndị nọ n'ụlọ ọgwụ enwe ya kpọpụta n'ụlọ ọgwụ unu ga-afụ onye enyemaka ise ma ndị ihe na-esiri ike ya fụwa onye ire ha aka unu ga-afụ onye enyemaka ise taka nọ n'ime mmiri ihu mmiri Okija wee na-ekwubi okwu tata sị na ga-agaziri unu ise ma nwoke ma nwaanyị ma orumo Igbo ihe ọmụ ya maka unu ga na-afụ onwe ga-afụ ihe ọjọọ n'ime ụlọ gbasa njụrụ kwapụ n'ụlọ ama ọ bụ ezi kata nkata ezi ezi n'ọbụna ọnwa ọfọ ka anyị bịara taa wee na-achụpụ aja taa bụ ọnwa ọfọ bụrụ ụbọchị ọfọ anyị sị ndị na-arụrụ ọrụ ọdịna nwoke ọdịna nwaanyị dị n'ime ụlọ ọ ga na-agaziri ụnụ anyị ji ọka ọcha wee bịa anyị ji ọja anyị ji mmanya wee bịa sị ka bịara ụnụ ekpere ka ọ gazibere ụnụ niile one by one last week Friday anyị kpebere ụnụ nkwa ka anyị mere ụnụ live video gbara ụnụ aba free netwọk abịa blọkụ anyị mata na anyị mepụzi anya bụ ife anyị kpụkpụ ụnụ nkwa na aka anyị mekwara ụnụ ihe ahụ anyị ga-agbakwuru na afafiri ahụ ụwa afọ anyị oru afọ Igbo afọ anyị gwọsịa ndị mmadụ ọya ewesị ka anyị nọ na mmiri tata wee kpere ụnụ ekpere ọnwa ọfọ ọ bụ ọnwa ọfọ ka anyị bara anyị sị na ọ ga na-adịrị ụnụ mma nwa m ma nwoke ma nwaanyị nọ n'ime ụnụ ihe ọma o unu gbuo aka n'ihu na-ebute ihe ọma unu gbuo aka bụ na-ebute ihe ọma o unu gbuo n'ihu na-ebute ihe unu gbuo n'azụ na-ebute ihe ọma o mgbasị njikwa ọbụkwuru ụnụ ama o ọ bụ ezi nkata ezi ezi o ọ na-eme eski ise were mmiri saa ya o nkwụ na nkwa ụkọ igu na ha na-adakọ ogbe akwụ anyị sị na ihe ọma ya mara ihe ya ma ya makwana ya ebe nwata na-ebakwa na arụ aka nne ya nọ ya nna ya anọghị ya ihe bụ ochie ka chi ya na-aza chi anyị Urasi akụ odi gị na ogwu mmiri ka anyị gbakọ agwa na-agbakọ ata asị na unu ga-emere anyị unu na-agwa usi unu anya nwa ọsọ ọbara unu na ihe na-emere dibịa ihe unu ihe dibịa na-emere ihe unu na-ezi eke bụ anabe nne nna m ochu nna na ụmụ oyibo anabe nna m ka na-ekwu bụ ebute asị na onye ọma ya ọma ka onye ọbụla ga na-afụ ndị anyị na-arụ ọrụ ọta nwoke dị n'ime unu ga-afụ ihe ọma ka akwụkwọ ọzọ unu fụ ma ada nwaanyị n'ime unu ga-afụ ihe ọma unu gbuo aka unu na-ebute ihe ọma unu gbuo aka bụ na-ebute ihe ọma ọ na m ihe sika ise wee mmiri saa ya ohu mmiri ya wuchapụrụ na ihe ọjọọ niile dị n'ụzọ ụnụ mmiri ya wutere na ihe ọma niile dị n'ụzọ ụnụ unu ṅụọ mmiri na-aṅụta ihe ọma unu saa arụ na-asata ihe ọma unu ihe eji mmiri wee si ọ bụrụ ihe ọma ka ọ ga-abụrụ ụnụ ndị ahụ ya adịghị ahụ unu ga-enwere ebe enwe one by one a na-agba ụlọ ọgwụ ọ na-enwe isi a na-agwa ọgwụ ọ na-eme nke ọbụla bụ ka a na-eme ka ọ na-enwe isi mmụọ ọbụla na-esi ọbụla eme ya na-eme ụnụ a na-enwe isi tata ka na-ekwubi okwu ihe ọbụla na-eme ụnụ ọdịna nwoke ọdịna nwaanyị ma nwere ka mụrụ na abụrụ na abụrụ akwọ ewere m aka mere were ọjọọ onye ọkọ taa wee na-agwa ọya ọbụla ọjọọ bụ onye ọya ji ụnụ ọ bụ ndị akwere mkpa a ga-emezu nkwa ekwere ha ọ bụ ndị ga-enwe onye enyemaka taa ka a na-ekwubi okwu na onye enyemaka ụnụ ga-abịaba one by one onye kasị ihe obi ụnụ ga-abịaba onye ga-agwa ụnụ ọya ga-abịaba ihe ọbụla bụ ihe ụnụ chọrọ ụnụ ga-enwe ya n'aka ụnụ n'ọbịa ka anyị na-ekwu n'ụbọchị taa ndị anyị sekwa ka ogosiwere aka ndị ogosiwere n'aka biko n'ọbụ ihe anyị na-ayọ ụnụ anyị ekwere okwu n'ihu mmiri nke nwoke ka anyị ekwe okwu n'ihu mmiri nke nwaanyị nana m ihe bụ na na-ekwu nwoke anọghị nwaanyị ga-anọ ihe nwoke na nwaanyị nọ n'ụzọ dị ya ihe nwoke na nwaanyị na-eme n'obodo isi n'ọbụ ihe ka anyị na-ekwu anyị na-eje n'ebe na-agbata dị na nwunye anyị na-eje n'ihu mmiri ihu mmiri a ka anyị na-eje nke a bụ ihu mmiri Urasi ka anyị rute na ebe ihe ka bụrụ agbata dị na nwunye ka ngosi na ihe oji ọbụla agbata dị na nwunye mmiri nwoke na nwaanyị na-ewukọta ọnụ ka ngosi na ihe ọ bụ ka Urasi dị ihe a Urasi dị ihe a mba na ogwugwu ọ bụ ogwugwu dị ihe a nke ka a na-akpọ ogwugwu mmiri nke ka na-akpọ mmiri ogwugwu
nọ kịta ga na-akpọ mmiri ogwu ị na-eme kọrịa dị iche na nke Urasi ahụ ọrịa dị ya mmiri ogwu adịghị ya ogwu dị ya mmiri nwaanyị arụsị nwaanyị adịghị ya nke a bụ arụsị nwoke mana ha na mmegịrị na-ejekọta ọnụ biko ụzọ ka anyị na-abịa ya anyị na-agọzi nwoke na-agọzi nwaanyị na ihe abịa ọfụọ bụrụ ọnwa ọfụọ unu ga-afụ ihe ọma ka dịfụ ihe ọma ka ebe masị nyekwa pụrụ na ama okwu mmiri ga-ebere ụnụ Urasi ga-ebere ụnụ ya ndị asị aga kogosi wee ree ọrere nwoke ọrere nwaanyị ọrere onye ukwu ọrere ya nta ihe ọma ka na ihe ọma ka ebe ka anyị si aga nyerekwa karịa ntụ anyị sa ọ ga-ere ka ime nyerekwa na onye anagidere ahụ ime ebire chinachi efo a sị na ọyọ maka ụnụ ga na-afụ biznes ụnụ ga-agazi beziri ụnụ biko na ọyọ ụzọ mmiri aka na-akpọ agbata dị na nwunye agbata dị na nwunye dị na Okija nga a na-aga na-abụ nke nwunye ya mmiri na-abụ na-ewukọ ọnụ dị na nwunye na-ewukọ ọnụ na mmiri aka nọ kịta mmiri ahụ iru na ihe ọma ụnụ na-achọ nwa bịa ka ụnụ fịa n'anya n'ahụ na mmiri ogwu ka anyị nọ ka anyị bịakwa na nke Urasi ka abanyekwa na nke nwoke mmiri Urasi nke a ga na-abụ mmiri ogwu nke nwaanyị ka abanye na mmiri Urasi nke nwoke mmiri na-abụ na-ewukọ ọnụ dị na Okija ube ihe na-esi isi n'ụzọ adịgoro m na mma eze dị kata ezi ezi biko nọ ya na ya nnukwu nna emere anyị ụfọdụ ụzọ nwoke ụfọdụ ụzọ nwaanyị ka ama na maka asa ahụ na mmiri ka ị nwere onwe gị ise oru na nwaanyị oru na Igbo nna arụ ọrụ ya gaziere unu ise ọgaziere onye ugwu ọgaziere nta ma ndị n'obodo Igbo ma ndị n'obodo Naijiria ise a sị na ọ ga na-agaziri na ọ bụ ihe maka ụnụ ga na-afụ ise aja ga mmejupụta ata ka ụnụ fụ ihe ọma aka na ezi ezi nkata na ọgba ọfọ ka abara ọnwa eji ebupụ aja ka ebupụ ihe ata n'isi nwoke n'isi nwaanyị ya bịa gbaa ọgụ nwoke gbaa ọgụ nwaanyị gbaa ọgụ onye ukwu gbaa ọgụ onye nta gbaa ọbụla bụ ebe o si